Akwụkwọ mbụ nke ndị eze isi nke 7. Ma Solomọn n'afọ 13 n'iwu ụlọ nke aka ya, o wee wubie ụlọ ya niile. O wee wuo ụlọ oke ọhịa Lebanọn, kubit 5 ka ogologo ya dị, ọgụ kubit 210 ka obosara ya dị, ọgụ kubit 10 ka ịdị elu ya dị. Ọ dị n'elu akụkụ anọ nke ogidi osisi sida. Osisi sida awara awa dịkwa n'elu ogidi ahụ. E were osisi sida kpuchie ya n'elu ọgụ ụlọ nta nke akụkụ 25 nke dị n'elu ogidi 15 n'otu akụkụ. Ọnọdụ windo dịkwa n'akụkụ atọ. Ebe nlepụta anya dịkwa na ncherịta ihu ebe nlepụta anya n'okpukpu atọ. Ọnụ ụzọ niile na awara ụzọ niile nwere akụkụ anọ ha nata n'ọnọdụ windo. Ebe nlepụta anya dịkwa na ncherịta ihu ebe nlepụta anya n'okpukpu atọ. O mekwara ụzọ mbata nke ogidi, ọgụ kubit 210 ka ogologo ya dị, ọgụ kubit 10 ka obosara ya dịkwa. Ụzọ mbata dịkwa n'ihu ya. Ogidi na mbata ụzọ dịkwa n'ihu ha. O mekwara ụzọ mbata nke ocheeze ebe ọ ga na-ekpe ikpe, bụ ụzọ mbata ikpe. E werekwara osisi sida kpuchie ya site n'ala ruo n'ala ụlọ. Ma ụlọ ya ebe ọ na-ebi, bụ ogidi ọzọ nke dị n'ime ụzọ mbata, ọ dị ka ọlụ a si dị. O wukwara ụlọ nye nwa nwanyị Fero, bụ nwanyị nke Solomọn lụrụ na nwunye, dịka ụzọ mbata nke a. E ji nkume dị oke ọnụ ahịa wuo ndị a niile, bụ nkume awara awa dịka ọtụtụ si dị. Nkume e ji mma nkwonkwo n'ime na n'ezi, bụ site na ntọala ruo ndobi ya, na n'ezi ruo ogige ukwu ahụ. Ntọala ya bụkwa nkume dị oke ọnụ ahịa, bụ nkume ukwu, nkume dị kubit 10 na nkume dị kubit 8. Nkume nke dị oke ọnụ ahịa dịkwa n'elu, dịka ọtụtụ nke osisi awara awa si dị na osisi sida. Ogige ukwu nke dị gburugburu nwekwara akụkụ atọ nke nkume awara awa, na otu arịrị nke osisi sida awara awa, ọbụla dịka ogige ime ime ụlọ Jehova si enwe, dịka ụzọ mbata ụlọ si enwe. Eze Solomọn wee ziga si na Taya kupụta Hiram, nwa nke nwanyị di ya nwụrụ ka ọ bụ, sitere n'ebo Neftali. Ma nna ya bụ nwoke Taya bụ ọkpọ ọla. O jupụtara na amamihe na nghọta na ihe ọmụma ije ozi ọbụla n'ọla. O wee bịakwute eze bụ Solomọn jee ozi ya niile. O wee kpụọ ogidi ọla 2, kubit 18 ka ịdị elu otu ogidi dị. O ghọọ kubit 12 gbakwara ogidi nke abụọ gburugburu. O mekwara isi abụọ nke ọla awara awa itinye n'elu ogidi, kubit 5 ka ịdị elu otu isi dị, kubit 5 ka ịdị elu isi nke ọzọ dịkwa. Ihe ọkpụkpa bụ ihe mere ka ha yie ihe ọkpụkpa, na ihe atụrụ atụ bụ ihe mere ka ha yie ịyagba, dịrị isi nke dị n'elu ogidi abụọ. 7 dịrị otu isi, 7 dịkwara isi nke ọzọ. Ome ogidi abụọ ahụ, akụkụ abụọ dịkwasị otu ihe ọkpụkpa gburugburu, ikpuchi isi nke dị n'elu pomegranet. Otu a ka o mekwara isi nke ọzọ. Isi nke dị n'elu ogidi n'ụzọ mbata ahụ bụ ihe mere ka ha yie orodo kubit 4. Ma isi dịkwa n'elu ogidi abụọ ahụ n'elu, na ncherịta ihu afọ nke dị n'akụkụ ihe ọkpụkpa. Pomegranet dị ọgụ 10 n'akụkụ nke dịkwasị isi nke ọzọ gburugburu. Oguzo ogidi abụọ ahụ n'ụzọ mbata nke ụlọ ukwu Chineke. Oguzo ogidi aka nri, kpọọ aha ya Jakin. Oguzo ogidi aka ekpe, kpọọ aha ya Boaz. Ma n'elu ogidi ihe dị nke mere ka o yie ụrọ dị. E wee rụzuo ọrụ ogidi abụọ ahụ. O mekwara oke osimiri awara awụ kubit 10 site n'otu ọnụ ya ruo ọnụ ya nke ọzọ. Ọ dị gburugburu kubit 5 ka ịdị elu ya dị. Eriri nke ọgụ kubit 10 gbakwara ya gburugburu. Afụfụ ọhịa dịkwa n'okpuru ọnụ ya gburugburu, nke na-agba ya gburugburu. 10 dị n'otu kubit na-agba oke osimiri ahụ gburugburu. Afọ ọhịa ahụ dị arịrị 2 awụrụ mgbe awụrụ ya. Ọ na-eguzo n'elu ehi 12, 3 na-eche ihu n'ugwu, 3 na-eche ihu n'ọdịda anyanwụ,
atọ na-eche ihu na ndịda, atọ na-eche ihu n'ọwụwa anyanwụ. Oke osimiri ahụ wee dịkwasị ha n'elu, azụ ha niile dịkwa n'ime. Igbidi ya dị otu ntụ ọbụ aka, emere ọnụ ya dịka na-eme ọnụ iko, dịka okooko ụrọ dị. Nnu bat ise ka ọ na-anagide. O mee ihe ndọkwasị iri nke ọla, kubit anọ ka ogologo otu ihe ndọkwasị dị, kubit anọ ka obosara ya dịkwa, kubit atọ ka ịdị elu ya dịkwa. Ma nke a bụ otu emere ihe ndọkwasị. Ha were ihe njikọ bụ ihe njikọ n'etiti nkwukọta ya. Ọdụm na ehi na cherubim dị n'ihe njikọ nke dị n'etiti nkwukọta ahụ. Ihe ndọkwasị dịkwasị na nkwukọta n'elu. Ihe atụrụ atụ nke emere ka o yie ihe nkwụba dịkwa n'okpuru ọdụm niile na ehi niile. Ihe ndọkwasị ọbụla nwere wiil ọla anọ na azụlụ ọla. Ụkwụ ya anọ nwere ubu. N'okpuru ite ọsịsa mmiri ahụ ka ubu ahụ akpụrụ akpụ dị, n'akụkụ ihe atụrụ atụ ọbụla. Ọnụ ya n'ime isi ya na n'elu dị otu kubit. Ọnụ ya dịkwa gburugburu. Otu emere ihe ndọkwasị otu kubit na nkewa kubit. Ihe ọpịpị dịkwasịkwa n'ọnụ ya. Ihe njikọ niile ha nwere akụkụ anọ ha rata, ha adịghị gburugburu. Wiil anọ ahụ dị n'okpuru ihe njikọ. Aka wiil dị n'ihe ndọkwasị. Ịdị elu otu wiil dị otu kubit na nkewa kubit. Otu emere wiil niile dị ka esi mee wiil ụgbọala. Aka niile ha na azụ niile ha na ihe niile na-ejikọta ha na n'etiti ha niile. Awụrụ ha niile awụ. Ubu anọ dị na nkuku anọ nke ihe ndọkwasị ọbụla. Ubu ya sitere n'ihe ndọkwasị ahụ. Ihe dị gburugburu nke ịdị elu ya dị nkewa kubit dị n'elu ihe ndọkwasị ahụ. Aka ya niile na ihe njikọ ya niile nke dị n'elu ihe ndọkwasị ahụ sitere na ya. Ogbu egbu cherubim na ọdụm na nkwụ n'elu mbadamba aka ya niile na n'elu ihe njikọ ya niile, dịka ọnọdụ dị efu nke ebe ọbụla si dị. Ha na ihe atụrụ atụ gburugburu. Otu a ka o mere ihe ndọkwasị iri ahụ. Ha niile wuru otu ọwụwụ na otu ọtụtụ na otu opipi. O meekwa ite ọsịsa mmiri iri nke ọla. Ọgụ bat abụọ ka otu ite ọsịsa mmiri na-anagide. Kubit anọ ka ite ọsịsa mmiri ọbụla dị. Otu ite ọsịsa mmiri dị n'elu ihe ndọkwasị ọbụla n'ihe ndọkwasị iri ahụ. O tinye ihe ndọkwasị ahụ ise n'akụkụ aka nri ụlọ ahụ, ise n'akụkụ aka ekpe ụlọ ahụ. O tinyekwa oke osimiri ahụ n'akụkụ aka nri ụlọ ahụ n'akụkụ ihu anyanwụ na ncherịta ihu ndịda. Hiram mekwara ite ọsịsa mmiri niile na oseke niile na ọkwa mwụsa niile. Hiram wee jee bie ozi niile nke o jeere eze bụ Solomọn n'ụlọ Jehova. Ogidi abụọ ahụ na ọkwa abụọ ahụ nke isi nke dị n'elu ogidi abụọ, na ihe ọkpa abụọ ahụ ikpuchi ọkwa abụọ nke isi nke dị n'elu ogidi, na nnu pomegranate ahụ nke dịrị ihe ọkpa abụọ ahụ, bụ akụkụ pomegranate abụọ banyere otu ihe ọkpụkpa ikpuchi ọkwa abụọ nke isi nke dị n'ihu ogidi, na ihe ndọkwasị iri ahụ na ite ọsịsa mmiri ahụ na ite ọsịsa mmiri iri ahụ nke dị n'elu ihe ndọkwasị, na otu oke osimiri ahụ na ehi iri na abụọ ahụ nke dị n'okpuru oke osimiri, na ite niile na oseke niile na ọkwa nwụsa niile. Ma ihe ndị a niile nke Hiram mere eze bụ Solomọn n'ụlọ Jehova bụ ọla na-egbu maramara na gburugburu ala Juda nke eze wụrụ ha, na ala ụrọ n'etiti Sukọt na Zareta. Solomọn wee dọba ihe ahụ niile ghara ịtọ ha, n'ihi na ha bara ụba nke ukwuu, achọpụta ya ọtụtụ ọla ahụ. Solomọn mekwara ihe niile nke dị n'ụlọ Jehova, ebe ịchụ aja ọlaedo na tebụl nke achịcha ihu Chineke dị n'elu ya, ọ bụ ọlaedo, na ihe ịdọba oriọna ise n'aka nri ise n'aka ekpe n'ihu ime ụlọ ahụ. Ha bụ ọlaedo makarịsịrị mma, na okooko osisi niile na oriọna niile na mkpa niile. Ha bụ ọlaedo, na iko niile na ihe akpakepụ ọkụ niile na ọkwa nwụsa niile na ngaji niile na ihe ịga ọkụ niile. Ha bụ ọlaedo makarịsịrị mma, na ihe nkonye ibo niile. Ma nke dịrị ọnụ ụzọ ime ụlọ ahụ bụ ebe nsọ kachasị ebe nsọ niile, ma nke dịrị ọnụ ụzọ ụlọ bụ ụlọ ukwu Chineke, ha bụ ọlaedo. E wee jezie ozi niile nke eze bụ Solomọn jere n'ụlọ Jehova. Solomọn wee webata ihe niile Devid bụ nna ya doro nsọ, bụ ọlaọcha na ọlaedo na ihe nne, o wee tinye ha n'ụlọ akụ nke ụlọ Jehova.